Boniface Okonkwo Anayo Amanso Ebido Benago 1976 when me when do tata was na taka ni Benago Dalo, acha kigwara neze onye bụ nye nwa Obunagu kedu ị na-arụrụ nwa Obunagu ibi na-alụrụ ya bụ onye bịa aka ji ọkpọ onye bịa uwe mkpi ya emerie ibe ọ dị na mma onwe nye chọọ nje na mmiri ibe eje mmiri emerie ibe mecherie ibe ine ọ dị na mma ibe na-aga ego na-adị ibe ihe na-aga usoro ya na anya ibe dị anyị. Dalo. Ị ga-eji nwa nkenke oge wee kọrọ ọhaneze ka isi marụ ihe gbasara nwa Obunagu kedu ka o si dịrị nwa na akụkọ achọ ka akọrọ ọhaneze ka the history of nwa Obunagu mgbe ka o si dị mgbe ọ bịalụ na ka o si arụ ọrụ. Okay, ọ bịakwara n'oge ọ bịara iwe ka amụtadị nna nna m na-emechichichi anya ọ na-alụ ọrụ oju ọka onwe onye mesịrị ya na-eme ajụ ihe n'ọka na onye anwa mmadụ ana mgbe o ji wee gbuo onye ahụ mechie anya onye amụkwa ya do ndụ onye nwoke ahụ ọsị ya na-eme ajụ ihe onye were ajụ bata were ajụ fụọ so mụ na onwe m na-eme ya Amanso, 16 years. When maybe I still can't tell Amanso, and the best never met that. No mamma and so. When they meet, there's the dear Usolia, and a woman there, but I couldn't move. When I'm divine, I Maka, not to the Malo. Anyị kene gị ime ka ịmata na ọ bụ n'afọ 16 years iri na isii ka ibido wee febe ya bụ nwa Obunagu asị ka jụọ gị kedu ihe merụ eji wee bụrụ gị nwa ka a ranyere ife nwa Obunagu kedu ihe merụ o ji bụrụ gị nwa ka enwere afọ a na-agba enwere aja a na-achụ enwere a na-atụ elekshọn a na-ahụ mmadụ ahụ kedu ka o si wee nwa gị eji wee bụrụ gị nwa febere nwa Obunagu abala nna m ebara Okonkwo Godwin Okonkwo ka ọ mara ọdịnala eme ya wee gbuo ya osita mma eme ya abụma Godwin osita mma eme ya wee mebi ya
ọnụ gwa na metida so da abata apa adikeso adi dibe na asa wa gba afia chavia wo no mi emi so wo na mi wo do tata ani ti babia dalo nna gị ọbara nọ ne 65 years arọ ne ka ị dị kịta Adam 63 years nwere ajụ enwere arọ a na-adị wee fee nwa Obunagu ka onye ọ malụ ofe ya anara adaro na nawo ọ nwa gị ifebia daalụ ọzọ dị ka ibia bụ nwa Obunagu a kamgbe ikwu ofebe nwa Obunagu bụrụ aka ji ọfọ nwa Obunagu kedu ihe ifugasịgo na ndụ gị ka aga obi gbaga ume na-ege obi ntasi obi iji esi ike na alụrụ kamgbe 16 years wee kịta ayo ka mo bụ na ya bụ na ana m enweta ego n'ọnwaanyị ntachi anwụ secondary school ada nwaanyị after university this year ana ba school ụmụnne atọ jeje obodo oyibo ụmụnne atọ n'obodo oyibo so ọ na-enye m nkwado ọ na-ewe ka m obi daalụ ihe ejiji ọ bụ na enwe ndị na-agba ọsọ omenala wee sị ka jụọ kamgbe imebere ya bụ nwa Obunagu enweghị ihe ọjọọ mere na be gị asị gị na nwa Obunagu butere ya mba o nwere ị chọrọ nwa gị achọ onwere nwe mechara achọ maka na anyị chọpụtara otu mmadụ na-asị na mgbe ụfọdụ na arụsị na-eri mmadụ ọ na-eri nwa ma ọ bụ na ọ na-ana ihe na ezinụlọ ọ ka anyị ji wee jụọ bụ ikpeazụ wee sị kedu obi gị na mmemme tata maka na anyị meka amata na tata bụ oriri nwa Obunagu ọ bụ nnukwu ụbọchị si kedu obi gị na-ekpere ndị mmadụ maka mmadụ ichiche na-abịa ebe na-ekpere bụ onye ọbụla ụba aka ya ọtọ onye mejiri mmadụ ibi ya onye gburu mmadụ ibi ya onye nwa na-eme ya adịmaba mmadụ egbe m ngwa ọlụ ibe nje agbara ya ibere anya arụzi ikwu okwu and ọsọ na jana ibe ezi dị mma igosi nwanne gị nna si nke a ka ọ dịrị na mma so na ihe ibe dị anya ọ ndụ onye nwere aka je becha arụmana ibe ọnwụrụ okube alụsị asọghị bụ mmadụ ya adị ọsọfụrụ alụsị adị ọsọfụrụ m egwu mgbe nwa m chọrọ ije obodo oyibo debela m chọrọ ije obodo oyibo ọ sọrọ ije obodo oyibo ntụ eme nwere gị na nye gị ihe na-ekwu okwu owere o mechie oyuo m biko nye azụ ego ya gosi Obunagu sọrọ chiwere nwa anwa obodo oyibo n'ọnya ya alụ ụmụ ụlọ n'ọnya ya akpata ego n'ọnya ya edu m ụlọ n'ọnya ya emere m ihe dị iche iche ego ojebe obodo oyibo ọ na-egwu ebe a 9 years otu adị ya dukwuru nwunye ya oduru nwunye ya na 3 years ojebe sọdọ anyị lebe ego sete daalụ ego pụrụ iche anyị si ka ajụkwa gị ọzọ nwa Obunagu enwere nsọ ụmụ nsọ onwe bụ ya na-eso nwaanyị ya na-eje mgbalụ lie ibe ṅụọ mmiri ọ nje mgbalụ
Zoom, que nem lá já vai lá com Isso é uma monta. Eu dou um nome de hoje. Mamãe ainda vai ter, né? Mamãe não. Agora já vai from more. O boa da coisa na sua. Yeah. Eu vou dar conta da cara. Eu vou dar conta da cara. Ainda vai baby. Você é você alma da uma I'm
Osi ya juma dura ma ya ri ko aji na o ba le gugu. Lo bi aga ta ko lo jo la do. Wa ta ko cha. Ki de ga ba wi me. E be ni ne ni tu. Wala me ka no ga ko. Ki de ke me ni mo no ga na no ga ku ya. Adoro la transforma. Ko ba fu. Aya pro. La ron. Qui est à Bayoumé? C'est qui a vous d'avoir là? Il sait qu'il est où? Il sait qu'il est là. Et donc il dit ouais là lui. Mais il est au moins pour moi dit. Il sait. Et tu es encore dans l'oise. Il voit il va mal. Ah c'est qui n'est que il peut qui n'est qu'au caca. Et c'est le réno que dans la ville. Ne va pas caler. Odubora akane ala bomade nani ya lo so o me o lo police o ta lata nda mi che o sai na mo so o me china o lu ndu munye o kan ko ka o wa sha wa ya ko ta wa ta kle ko bude ko ta ko ta ka e si ya wi ya ibu ki ya o e do mara putile za do mara putile ta andi so no so no da no alu mi ozo asi tineke o sebru ana noja anori anigo anu mumi lewa takre ana tumo yare do nigo adula na ma ibrahim bi sara so leba na ma iwo go leba no adu na ma iba ne mo no bro se na na ba yo raro iya ni ke ne ba ba na ka ba raro aya mo mo itako etuka gara na kaniru ni chuko pika ba mo
ebe na ya nụrụ n'ihu ebe a na-amụtalụ n'ọcha mkpụrụ ya na okwu ahụ tupu anyị esi dị mma na-aga n'ihu ịkwa amarọ ibezie ya na okwu ahụ nwanne mara nwanne nwanna mara nwanna onwere ihe eji ụtọ ka aka ọmara wee tọta ihe biko aka ndụ na nso n'iyi ihe omenala na-amasị m rie nne anyị na-etecha mba na-eje ebe a na-eri oriri obodo dị iche iche ma Ikeji Izuọgụ ma ọ bụta Enugu okwu na Enugu agịrị n'anya ezi ebe a nke itula n'ebe a bụ witness gosi na nke baghara ahụ ka okwu na-ekekwala ọrụ eke Chineke emere ka mmadụ niile wuru ofu ihe because ụmụ otu ka mmadụ niile wuru ofu ihe languages anyị niile ya wuru ofu ihe aka anyị niile awuru ofu ihe kọla anyị niile awuru ofu ihe mana ọ bụrụ otu o si chia belief system anyị awurukwa ofu ihe mana ọ bụrụ ihe Chukwu chọrọ ka e nwee different cultures so that ndị dị otu a gaa ebe dị otu a enweghị anyị amụta n'omenala ahụ okwu okwu ya mgbe m bidoro omenala aga m mụta ihe dị n'omenala maka na m na-eje ụka aga n'ụka ụmụ a na-eje morning mass ụmụ a dị 5 o'clock ebido morning mass nwere aka nka ụka na be anyị malite nna m nwoke Chukwu nwunye aka m wee niile kacha ụka mana aga m akata na ụka wee jụọ m ajụjụ wee si onwe m maka na Baịbụl si na ọ bụ na usoro through Christ ya na inherit the kingdom of God mgbe na-ajụ onwe m wee sị ndị nna nna anyị ha dịka ọzọ nwunye ha bụcha n'ezigbo ndụ ọ pụtara ha jechara ọkụ mmụọ wee sị ha mana ọbụrụ ọ na-eme na aghọ dị n'okwu a mgbe ebe ọrụ m wee sị ha na mma ihe bụ na Baịbụl nwere ihe ọ na-akụziri m omenala nwere ihe ọ na-akụziri m ọ bụrụ na nke dị n'ụlọ nwere nke dị mma na Baịbụl nwere nke dị n'omenala ya nwere nwere na nna m omenala ịga kụziere m Baịbụl kụziere m chọọchị is a welcome development ịkụzikwere m Hindus kụziere m Islamic religion is also a welcome development na nna m omenala ịga kụziere m Baịbụl ntosi omenala ọ ya rụrụ m nsogbu otu ọkọkọ dị na languages anyị na-asụ na nna asụ Igbo ịga kụziere m English mma na-atụfu Igbo mma ha dị that English ma na-adị na advantage to me mmụtakwuo Yoruba added advantage mmụtakwuo Hausa added advantage mmụtakwuo French otu a ka o si dị and so on and so forth so na mba na-asụ Igbo na-akụziri m nke asị na ọbụrụ na-eme mgbe si biko na-atụfuru ego ụlọ ndị nze n'ọzọ na ọba nri ka m na-achọ na ụlọ n'ụbọchị tata ama m na ya nwere ihe na-enweghị ihe pụta mgbe na-ekwu ọrụ dị mma ahụ ọzọ ewuwe obodo agụ ihe unu na-ahụ ya karịa nke unu hụrụ n'ara oge na m alụghị igwu maka na m kwere n'obodo agụ nkwa na mbọsọ ọbụla anyị eri oriri ya na mma akpụ ya na mma onye ka ama nsọ gwara m wee sị na ọ na-eri n'obodo agụ ahụla m ọ dịka asị na onye ọbụla na-agbazi ndị ọzọ andịdịotu na na-anọ ya were eme ya ndị a kpuru mpe masị mba n'ebe ahụ n'otu ka m na-apụta na mmadụ mma ndụka oge a kedu ya masị eji akpata nwa n'otu sọsọ ya ọkwana ya bụ ihe mere m ji wee sị mba ka ebe na-anọ ka a wee bụ oke akụrụ na akwado just like for 1 week ka ọ gwara m this thing is very important for me so ọ bụrụ na otu ọbụla esi wee meta ndị nzere ọzọ ndị ọgọ ọdịala ụmụada ndị obodo dị iche iche ma Enugu Ukwu ma Enugu Agadi anyị na-ewere unu ọbụla unu esi wee nabata unu a sị m biko unu nagide anyị otu ahụ mara ihe erefuru efu anyị bụchiata n'azụ were unu gwara nke arọ na-abịa abịa ga-amakarị nke isi anyị
Okay. Hello.
Thank you.
Ambassador of North India. I can also I know about you. I'll go better. I'll go better, darling. And I'm telling you, not the thing of pleasure. There's someone, darling. Not a photo, someone in the Tura. Not a photo, someone in the Tura. I can book it for that. No, no, Watch out!
Hey,